Ọhaneze ndị ọma na-ege m ntị ekele unu ya gaziere unu ejimaka unu na-enweta onwe na-ege ekeresimesi a ọkakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ anyị na-ewetara unu ihe omume anyị ihe emume ehihie ugbu a onye gị na ya nọ na-akparị nkata nkịta Nwaada Ugomma Jennifer nwekara ike ụmụaka ugwu. Achọrọ m iwepụta ohere a pụrụ iche kelee ụmụnne anyị ebe ọbụla gị nọ ịgbadatana n'obodo ka nọ n'ebe nọ ke nọ n'obodo Igbo ke nọ na mba ọzọ na-awụga ala Igbo asị m ya gaziere unu ya dịrị unu na mma ka ihe emume ekeresimesi a gaziere onye ọbụla gị ọfụma ebe ọbụla gị nọ na-enwe obi aṅụrị asị m Chukwu ga-anọnyere anyị ọkachasị ndị na-eme njem n'oge ije a na-alaghachi ebe dị iche na-aga ebe dị iche iche ebe esi mụọ ha iji ga-aṅụrị ọṅụ ya na ezinụlọ ha ndị a rapụrụ oge tere aka. Asị m ka Chineke duo onye ọbụla gị garuo n'udo, onwe onye ga-anata akụkọ ọjọọ ọbụla gị, onwe onye ga-ezute ihe ọjọọ n'ụzọ. Chukwu ga-eduru anyị gaa ma bata n'udo na-enweghị nsogbu ọbụla gị. Ị na-agakwa ezi achọkwara m ka ị gbadokwa anya gị maka na ihe na-eme eme na-emekwa ejikọla maka na ịdọtara nke ị ga-asị na anyị nwa ala mgbe na iyikwa ebe ahụ ị ga-agbachakwara anya gị leruo anya n'ihe ọbụla gị na-eme mara ebe ị na-aga ịhụrụ ka obodo si dị. Ị na-aga agakwala ije abalị ị na-apụ ebe ọbụla gị na-aga gbaa mbọ ka ị gwakwa ndị nwe gị si gị lee ebe m na-aga ọkachakwa ndị ụmụ agbọghọ anyị ndị ga na-asị ka ha gaa mee ihe a na-akpọ flexing na agakwa ebe esi ebe a gaa ebe a. Biko ị na-aga gbaa mbọ ka ị gwakwa ezinụlọ gị ebe ị na-aga gwa ndị nwe gị na lee ebe m nọ na ebe m na-aga ka ha nwee ike mara ebe ha ga-ele anya gị ma o nwee ihe dapụtaranụ. Anyị anakwa na-ekpe ekpere ka ihe ọjọọ mee anyị mana ọ dị mma ka mmadụ kpachara anya ya mara ihe ọ na-eme ebe ọbụla gị na-aga. Biko leruo anya gị ọfụma. Ama m na ekeresimesi a ga-agara anyị ọfụma ihe ọbụla gị na-eme ka Chukwu na-agọzi ya ọ ga na-agara gị ọfụma. Ọ kakwa n'isi mbido TV ka anyị na-ewetara gị ihe omume a n'oge a. Echefukwala itinye anyị ozi ekele n'ụlọ na igwe soshal midia na anyị na Facebook na YouTube na Instagram makwa na Twitter @isimbidotv ọ ihe ị ga-eji nweta anyị. Anyị na-eche gị ebe ahụ, anyị na-eche ozi ekele gị, anyị na-eche ajụjụ gị. Echefukwala iwetara anyị ọkwa azụmahịa na igwe soshal midia na Isimbido TV site na YouTube anyị maọkwa na Instagram maọbụ na Twitter maọbụkwanụ na YouTube anyị. Anyị na-eche gị ebe ahụ ka ihe ị na-ere ka ihe na-azụ kọwa ụlọ ọrụ kọmpanị gị ka ị chọrọ n'ụwa ahụ wetara anyị n'Isimbido TV. Anyị ga-egosi ụwa dum ka ya nwee ike chọta gị ebe ọbụla gị nọ maka na ọ bụ n'Isimbido TV ka ihe dum na-akpọtụ. Anyị chekwara ka azụmahịa gị kpọtụ n'Isimbido TV. Anyị chekwara ihe ọbụla gị na-eme ka ọ nwee ike na-akpọtụ n'Isimbido TV. Anyị na-eche gị kpọmkwem n'ebe a. Echefukwala ya mgbe ọbụla gị ọ bụ n'ọtụtụ ọ bụ n'ehihie mgbe ọbụla gị tinyere anyị ga-aza gị ma nweekwa ike mekọrịa tinye ụkwa azụmahịa gị a n'igwe telivishọn anyị. Tupu anyị aga n'iru ọ ga-amasị anyị ka anyị nwee ike nọnyere anyị ka anyị tụlee okwu anyị ji n'aka taa. Ihe anyị ji n'aka amara m nke ukwuu ọ ihe gbasara anyị, gbasara obodo anyị, gbasara ala Igbo ka anyị tinyezi ọnụ na ya nwekwana ike kọwata ụfọdụ ihe ka anyị nwee ike mụta ihe nke dị na ya, nwekwana ike mara ihe anyị kwesịrị ime na nke anyị na-ekwesịghị ime ma nke anyị rapụrụ na mgbe gara aga ma nke anyị na-anaghị emeta ọfụma. Ihe a ga-enyere anyị aka ka anyị nwee ike tinye ụtụ ihe ọbụla anyị na-eme ka ihe nwee ike gara anyị ọfụma n'ala Igbo anyị n'obodo anyị bụ Naịjirịa. Ọ ihe anyị ji bịa taa n'Isimbido TV iwetara unu ihe omume a mana ihe ọbụla gị na-eme gbaa mbọ ka ị bịa n'ihe onyonyo gị ka mụ na gị nwee ike nọkọrịa ma mee ihe nke ehihie nke ụbọchị taa. Agakwala ebe ọbụla gị ka anyị gbarịta egwu. Ana m abịa. Anyị abịachikwala ọzọ n'ihe emume ehihie nke taa. Ọ kakwa n'Isimbido TV ka ọ na-akpọtụ onye gị na ya
nọ taa nwada Ugomma Jennifer kede wetere gị ihe emume nke taa agakwa n'ebe ọbụla gị gbaa mbọ ka ị nọnyere anyị anyị emechaa ihe emume nke taa maka na o nwere ihe bara uru ị ga-amụta ihe dịkwa mkpa ị ga-amụta n'ihe emume nke taa agakwala ebe ọbụla gị. Anyị ga-atọghezi ngwugwu anyị ji n'aka ugbu a ka ihe anyị ji n'aka taa wụ ihe mmepe anya mere anyị n'ala Igbo. O nwere ọtụtụ ihe mmepe anya mebisiala n'ala Igbo anyị. O nwekwara nke o mekwara anyị nwee ike nke mere anyị anaghị emeta ya ọfụma. Ihe mmepe anya nwere ọtụtụ ihe o mere n'ala Igbo nke na-adịghị mma, nke meela omenala anyị ala n'iyi, nke mere omenala anyị na-etinyezi anya na ya, nke mere ma ejiji anyị ma nri anyị na-eri ma omenala ma ihe ndị ọzọ dịgasị iche iche nọ n'ala Igbo anyị na-emebu anyị jirizie mee mmepe anya rapụzie ihe ndị a. Ugbu a anyị chọrọ itinyetụ anya n'ụmụ ihe ndị a. Ka ihe mmepe anya mere anyị n'obodo anyị, o mere anyị mma ka o mere anyị njọ. Ọ dị mma mmadụ ịmụta ihe ọma, mụtakwa ihe ọhụrụ, tinyekwa ya n'ihe nke ọ mụtara, mana ọ bụkwa na ịmụta nke ọfụụ ịtụfuzie nke ochie iji. O kwesịghị ịdị otu a. Ọ bụrụ na ihe ndị a kụziri gị mgbe ị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị ma ị tụfuru ya, ị ga-enwe ike ịmụtali nke a na-akụziri gị n'ụlọ akwụkwọ mahadum? Mbanụ, maka na ọ bụ ihe ndị a bụ ihe eji kwado gị ma mee gị ịmarazi ihe ị ga-eme mgbe ahụ ị toro eto. Mana ihe na-eme anyị n'ala Igbo taa wụ na ndị ọcha wetaziri anyị nke ha nwa, anyị werezie nke anyị tụfuo. Mana o kwesịghị ịdị otu ahụ. Lee anya na ejiji anyị taa ka anyị were nke ahụ na kemgbe. Ileba anya na ejiji anyị taa, ị ga-afụ na ihe dum agbanwechaala. Otu anyị si eji ejiji mgbe mbụ awụzigo otu ọ dịzi ugbu a. Lee anya ntị ndị nna nna anyị ha, ndị mma anyị ha ji ilecha anya ụmụ foto ha sechara mgbe ha dị agbọghọ, hụ ka ha si jicha mgba, ka ha si emezi isi ha, ka ha si akpụkpụ ha na-ehicha mgbe ahụ. Ị ga-afụ na ihe dị iche adị. Ya mana a ga-asị na nke ahụ awụzi nke ochie, anyị nọzi agba ọfụ. Mana ọ bụrụ na agba ọfụ ahụ anyị wetaziri gị, ị ga-eweziri ya na-emezi ihe na-adịghị mma, o nweghị uru ọ bara. Lee anya ka ha si eji ejiji mgbe ahụ. Ị ga-afụ na ha yichaa efe, ha ga-edecha ya yọm, yiri ya asụecha ya n'ime, tọkụcha ya in. Ị ga-afụ ha pụta guzoro, ị ga-amala mmadụ kwụ. Onweghị mgbe ha yiri efe gbara ọtọ na-aga n'ụzọ. Onweghị ihe dị otu ahụ. Ha na-eyi efe, yichicha ya, ha yichaa onwe ha. Ilekwa ha anya, ịfụ na ha mara mma, ịfụ na ha dị mma n'anya ile anya. Maka na asị otu onye si jie ka a ga-esi gwa ya okwu. So ile anya n'ihe na-eme n'obodo anyị taa, ị ga-afụ na ejiji anyị aghala. Onwezighị, ọkachasị nke ụmụ nwaanyị anyị, dịka ha si ejizi ejiji ugbu a, ọwụdị ihe a na-ele anya. Ụfọdụ na-agbazi ọtọ na-aga n'okporo ụzọ asị na ha eyi akwa. Ụfọdụ ga-eyichi ihe a na-eyi n'ime yiri ya pụta n'iro asị na ha eyi akwa. Mana ọwụ otu ahụ ka ọ dị na mbụ. Ndị nne anyị ha na-eyicha nke ahụ, eyicha efe ukwu sket ahụ gbadacha ala, yiri nke elu. Ị ga-afụ na ọ na-adị ha mma n'ahụ. O nwere ike ị ga-esi jie asị gị eyie nke ahụ ha yi mgbe ochie ahụ, mana ọ nwekwara nke agba ọfụ ị ga-eyi, yie ya, hichaa ya, pụta elee gị anya mara na mmadụ kwụ. Asị na onye anwụ nwa agbọghọ ma ihe, elee gị anya, nye gị sọpụrụ ruru gị. Maka na o nwere ka ị ga-esi jie jipụta, ọgwụgodo onye agbụrụ fụgo n'ụzọ, ọ ga-asị na ọ ga-eleda gị anya mara na onye nke awụ amaghị ihe omega, onye nke esoghị n'ihe a na-akọ, maka otu isi jichaa n'ọpụta. Mana ọ bụrụ na ị jiri ezigbo ngwa, yiri ezigbo efe, yichicha ahụ gị, yiri ihe dịka suit pụta, kpuchicha ahụ gị ọfụma, mmadụ lee gị anya, ọgwụgodo o nwere ka onye ahụ atọrọ gị, mana otu isi ji ejiji pụta, onye ahụ ga-asị gị anti ndewo, maka na o lere gị anya fụ na ị kwesịrị nsọpụrụ. Mana ọ bụrụ na ejichaghị ọfụma, onye ahụ agaghị elede gị anya ka ọ fụwadị ikele gị ekele ma ọ sọpụrụ gị, nye gị nkwanye ugwu ruru gị. O nwekwara ike okwu ahụ kwesịrị ịkwanye gị ugwu, mana otu isi ji ejiji, otu isi pụta n'iro, onye ahụ ga-ele gị anya chee na ọwụwa onye ha atụghị anya ya.
wụrụ ya ọ dị mma ka anyị chee echiche laghachi azụ, cheta otu anyị si eme ihe, cheta otu ndị nna nna anyị ha si jụcha, ka anyị jụgodi ha ka otu unu si mee ihe ndị a. Ha ga-akọwara anyị, n'agbanyeghị ụfọdụ na-akọwakwa, mana anyị na-emekwa nke gbasara anyị, nke ka anyị mma. Ọ dị mma ka anyị lekwa ihe ndị anya, ka anyị lebakwa anya na erimeri anyị, iri anyị na-eri. Ụfọdụ n'ime anyị, o nwere ndị ga-efu ha sị gị na osikapa ha na-eri, ha na-eri osikapa emere na obodo anyị bụ Naịjirịa, na ọnwụ nke esi weta ka ha na-eri. Ịbịa n'ụlọ ha, ị gaghị afụ osikapa nke mere na obodo anyị bụ Naịjirịa, mana ha na-alaike ka ha nwee ike were ike ndị ọzọ na-eri. Ọwụ otu ahụ ka o kwesịrị ịdị. Gịnị mere anyị agaghị eti were nke anyị nwa wepụtara kpọrọ ihe? Nke ahụ esi n'obodo anyị wepụtacha, ka ihe mere ndị gọọmenti anyị agaghị etinye anya wepụtakwa n'igwe teknọlọji a ga-eji mee ha, hazie ya ọfụma, sachaa ya dịka ndị ọzọ si eme nke ha. Nke ahụ ị na-ele anya ọ na-acha ọcha, ọ gaghị ewesi gị oge ime ha nwa, sachaa ya, ikpocha, ịsa anya, itinye n'ite, ga-abịa wepụtachawa aja n'ime ya ma ọ fụchawa ya. O nwere ka anyị ga-esi bekwa ya ọ dịka ke ndị ọzọ, mana anyị anaghị eche ime ụmụ ihe ndị ahụ, anyị arapụzie ya. Ọ ya ma ile anya na agamniru anyị n'obodo ahụ Naịjirịa, onweghị ebe eji azụ aga, onweghị ihe dịka ịga n'iru dị n'obodo anyị. Ịbịa n'igwe teknọlọji ndị eji emecha ihe ọrụ ubi, ma nke eji afụcha ihere osikapa, ma nke eji emecha nke beans, ma nke ndị ọzọ, ma nke eji eme akpụ, ma nke eji eme, ọnwụ na-ewetacha igwe teknọlọji ga-eme ihe ndị a dịrị anyị mfe, anyị ga-adịkwa ka ibe anyị, anyị ga-adị ka ndị obodo ọzọ. Ihe ndị ahụ anyị na-esi obodo oyibo na-ebubatacha ebe a, anyị nwere ike mee ya n'obodo anyị ka o nwee ike dịrị anyị mfe. Maka ndị ọcha gwara anyị na nke ha ka mma, ya achọzighị itinye anya na nke anyị, anyị arapụzie ya werezie nke ha nwa. O kwesịghị dị otu ahụ. Anyị kwesịrị ileba anya ka anyị nwee ike meekwanụ ihe nke anyị nwa na-ewepụta ka ọ bụrụ ihe. N'uche nke m, ọ kara mma ka anyị were njirimara anyị na-egosipụta ihe anyị na-eme. Iwere mmanya bekee na-eme ihe omenala ekwesịghị ekwesị, mana o nwere ndị na-ekwenyeghị na ya, o nwekwara ndị nke ahụ na-amasị. Mana ile anyị ha eji n'aka ọrụ ihe omenala, mmanya ngwọ ka eji eme ya, ngwugwu ka eji eme ya, ka emekwana ihe n'usoro dịka esi ibe ya, dịka ndị nna nna ha si ibe ya. Ọ ka o kwesịrị n'agbanyeghị na ihe anyị chọrọ imekwa ihe ndị anyị mụtara na ihe ndị ọcha kụzikwara anyị, mana anyị etufukwala nke anyị nwa ji. Ọwụ nọ na-amasị gị, ị nwere ike mee nke na-amasị gị, mana omenala anyị ga-adịgide. Omenala anyị kwesịrị ịkwụdosi ike dịka o si eme. A na-eme ihe omenala ka e were ihe ejiri mara ya mee ihe ahụ, ka o nwekwana ike dị n'usoro dịka esi emebi ya na mbụ. Anyị emepego anya, ọwụgwụ na ihe ndị nna nna anyị ha yibere anyị. Ọwụ na anyị amụtara ife ọhụrụ, ihe anyị kwesịrị ime awụ iwere ya kwado nke anyị nwere enwe ochie, were ya mee ya ọ dịkwuo mma. Ọwụ gị tụfu ya atụfu. Ọwụ na-asị na ihe nke mụtara na mgbe i pere mpe na onwe ihe eji ya eme, ka ezi nke ga-amụta n'ọdịnihu onwe ihe ga-eji eme. O kwesịrị nke ahụ ị mụtara na mbụ ijide ya, iwere ya kwado nke ị na-amụta n'ọdịnihu. Otu o kwesịrị ịdị, ka anyị nwee ike na-etinye anya n'ụmụ ihe ndị a, ihe gbasara omenala anyị. Echefukwala na o nwere ebe anyị si abịa. Mana tupu anyị aga n'iru, ọ ga-amasị anyị ka anyị gbarịta obere egwu, ka anyị yorịta nkwa anyị na-abịa. Agakwala ebe ọbụla gị. Ọhaneze ndị ọma na-ege m ntị, eji m aka na unu gbarịrị egwu nke ahụ ọfụma. Aka ọkwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ihe anyị ji n'aka ugbu a, ihe emume ehihie. Onye gị na ya na ọrịkwa nkata Nwaada Ugomma Jennifer, anyị nwekwara ike ịkpọ m Akụ Ugo. Ọwụ na ka mbụ ugbu a ka ị na-esonyere anyị n'ihe omume nke ehihie nke taa. Ihe anyị ji n'aka ugbu a wụ ihe mmepe anya mere anyị n'ala Igbo.
ihe ndị mepe anya mere anyị echefucha nke anyị na-anaghị emeta ọfụma maka anyị iche na anyị emepego anya maka anyị iche na anyị emepe anya arapụzie nke anyị kwesịrị ime na-emezi nke ọzọ. Mana ihe anyị na-echetara anyị taa n'isi mbido TV ọwụ na anyị ekwesịghị ịtụfu nke anyị ji, mana anyị kwesịrị ọ bụrụ na amụta ife ọhụrụ ewere ya kwado nke enwere nwe ochie. Ọ ka o kwesịrị ịdị, maka na ejiri mara mmadụ wee jiri mara ya, onweghị ihe na-agbanwe na ya. Imekwa ihe dum i mere, o nwekwara ihe ga-egosipụta na o nwere ebe isi abịa. Ya bụrụ ya, ụfọdụ ihe ndị na-eme n'obodo anyị taa awụ maka na o nwere ihe ndị anyị lefuchara anya, ma ọ bụ anyị iche na mmepe anya bịala n'obodo anyị na nke ahụ enwezighị uru ọ bara ma ọ dịzighị mkpa. Onweghị ihe gbasara omenala Igbo na-adịrọ mkpa n'obodo anyị. Ka anyị nwee ike na-elebacha anyị bịa na ụlọ akwụkwọ anyị, ka anyị lebagodo anya n'ụlọ akwụkwọ taa. Ụfọdụ ihe ndị a na-akụziri anyị n'ụlọ akwụkwọ awụcha nnọọ ihe ndị ọcha, mana ka e ga-esi bebata ejirimara anyị n'ụlọ akwụkwọ ka enwekwana ike na-akụzi kwa ọkachasị n'obodo anyị n'ala Igbo. Ndị ụlọ akwụkwọ ndị nọ n'ala Igbo anyị ka ha nwee ike na-akụzetu ụmụ omenala ndị a na ejirimara anyị na ụlọ akwụkwọ ha, ka o nwekwa ike na-akwado ha. O nwechara ụfọdụ ihe ndị ekwesịrị ị na-akụzi n'ụlọ akwụkwọ mana anyị elefuru anya, anaghị etinye uchu na ya. Ya bụrụ ụmụ akwụkwọ ndị a na-azụpụtachi ugbu a, ịjụọ ha abịachi onweghị nke ha ga-akụli ya, ịjụọ ha nke onweghị nke n'Igbo, onweghị nke ha ga-enwe ike kọwalie ihe ọbụla gị n'Igbo. Maka gịnị? Onweghị onye kụziri ya. Ma ọ bụrụ na enweghị ndị nkụzi ga-akụziri ndị ike na-etolite ka ezi ndị ga-akụziri ndị na-abịa n'ọdịnihu, ka ị ga-afụ na nsogbu dịkwara anyị kwesịrị ileba anya n'ụmụ ihe ndị a maka na ọ dị oke mkpa. Anyị ji wetara anyị ụmụ ihe omume ndị a n'isi mbido TV iji na-echetara anyị na o nwere ihe anyị kwesịrị ileba anya. Ọ bụrụ na ị na-ekiri m n'ala Igbo, ma iwu onye isi ụlọ akwụkwọ ọbụla n'ala Igbo na-ekiri anyị n'isi mbido TV, ị kwesịrị ịma ihe ị ga-eme ugbu a. Gbaa mbọ ka o tinye ụmụ ihe ndị a na ihe emume ụlọ akwụkwọ gị mgbe ọbụla gị n'afọ, ma obodo ofu oge na taamụ na ụlọ akwụkwọ, itinye ya si na oge a ka na-ewepụta iji kụziere ụmụ akwụkwọ omenala Igbo, kụziere ha ihe ejiri mara anyị ka ha nwee ike na-amụtakwa. Ọ bụghị sọsọ nne na nna ka ọ dịrị. Ọ bụrụ na ga-etinye uchu na ihe ndị ahụ, ị ga-afụ na ihe dum ga-adịrị anyị mma, ihe ga na-agara anyị nke ọma n'ala Igbo kachasị. Maka na ịmara ihe ebe isi, mara ihe ewu omenala gị, mara ihe kwesịrị gị ime, ị gaghị eche dịka mmadụ gwa gị sị gị mee nke a ma ọ mee nke ọzọ. Gị onwe gị ga-akwụdosi ike mara na ihe ahụ ihe kwesịrị gị ime, ihe ahụ ihe ejiri ma gị, ihe ahụ ebe ọbụla gị ga-ajụ ga-ajụ kwụrụ ọtọ zaa onwe gị, kọwara ha ihe ị mụtara ma ọ bụ ihe ejiri mara gị. Ọwụ nke akpọlite nwa agbọghọ ma nwa okorobịa si ya ka ebe isi gwa anyị okwu ala gị ma ọ kọwaa onwe gị n'okwu ala gị, ọ sị gị ana m asụ Igbo, bekee ka m ga-eji kọwaa onwe m, akwụkwọ na unu ga-ekwe ka m were okwu oyibo kọwaa onwe m, nsogbu adịghị, mana ana m asụ Igbo. Mana ịbụ onye Igbo, kezi onye ga-asụrụ gị, kezi onye ga-akọwara gị ihe ndị a. Ọ ihe anyị kwesịrị ileba anya maka na ọ dị oke mkpa. Ihe dum anyị chere na onweghị ọ dịrọ mkpa, o nweela aghọm ọ na-ebutechara anyị, o nweela ihe ndị ọ kpatachara n'obodo anyị. Ya bụrụ ya, ilekwa anya na agamnihu obodo anyị bụ Naịjirịa, ihe ndị a na-ekwu okwu, ihe mmepe anya na-ekwu okwu, ihe ndị ọcha kụzichara anyị na-ekwu okwu, o nwere ụfọdụ ebe ndị ọ kwadochara ọfụma. Ọ bụrụ na anyị ga-ekwenyere n'onwe anyị ma kwudesi ike n'ihe ndị a na-ekwu okwu, ị ga-afụ na ihe ga-agbanwere anyị. Ọ bịa na iwetasi igwe teknọlọji n'obodo anyị, ọ ga-adịrị anyị mfe. Ụmụ ihe ndị anyị na-akọpụtasị, ụmụ ihe ndị anyị na-emepụtasị n'aka anyị, ị ga-afụ na a ga-eji kwado ọganihu obodo anyị. Ihe ọbụla gị, ọ nwere ụmụaka anyị nwechara akara dị iche iche, ụmụaka anyị nwechara ihe ndị ejiri mara ha, ma nke ndị maka na onweghị ihe eji akwado ha. Ọ ya dịka asị na onweghị ihe ha ma onweghị ihe ha nwere ike imeli. Maka na ihe anyị chọrọ isi obodo ọzọ na-ebubatachi ihe dum
ma nke a na-eri eri ma nke a na-eyi eyi ma nke a na-aṅụ aṅụ ka ezi ihe nke anyị ga-emere onwe anyị. Anyị ehitechala ụra ọfụma, ugbu a ka anyị kwesịrị ibili n'ụra nwee ike mara ihe anyị kwesịrị ime, maka na onye a na-azọ onwe ya kwa. Ma ịzọga onwe gị, onye ga-azọpụta gị? Anyị ga-ebido ugbu a ka anyị na-etinye anya n'ụmụ ihe ndị a ka obodo anyị nwee ike dị mma, ka obodo anyị nwee ike lọghachi n'otu ọ dịrị before. Ihe ndị awụ ihe ndị gọọmenti anyị ga-enyere anyị aka, ọ kachasị ndị Igbo anyị dụnyere ka ha gaa nọchite anya anyị na ebe dị elu na ọkwa Naịjirịa. Kedu ihe unu na-emere anyị ebe ahụ? Unu na-agwakwa ha ihe ndị anyị chọrọ n'ala Igbo, ihe ndị kwesịrị imere anyị, ihe ndị ga-enyere anyị aka ka anyị nwee ike na-akwado onwe anyị, ka ihe nwee ike gara anyị ọfụma n'ala Igbo. Ọwa ọrụ dịrị unu ka unu nọchite anya anyị ọfụma, nwee ike mee ka obodo anyị gbanwee ma dịkwa mma ọzọ. Ọwa anyị nwa ga-emere onwe anyị, ọnwụghị ndị ọzọ, ọnwụ mmadụ ga-abatabe mere anyị, ma anyị nwa emeghe onwe onye ga-emere anyị. Ihe ndị ọcha mere anyị adịkwa mma, mana anyị kwesịrị itinye uchu na nke anyị nwa nwee ike mepụta ihe ọhụrụ, ihe ga-enyere anyị aka. Ileba anya na ụlọ akwụkwọ taa, ị ga-afụ na ịbịa n'ebe nke ndị ụmụ akwụkwọ ji eme practical, onweghị ofu ihe ha na-eji emechi ụmụ ihe ndị a ka ha nwee ike mụtakwa ọfụma ihe ndị ha na-akụziri ya. Maka na ile anya ụmụaka, ihe a na-amụta ọfụma wụ ihe igosiri ha, igosi mmadụ ihe n'onyonyo, onye ahụ ga-aka amụta ife ahụ ọfụma karịa mgbe iji ọnụ na-akọwara ya ihe ahụ. Mana ụmụ ife ndị ahụ adịrọgo n'obodo anyị taa. Anyị gacha ụlọ akwụkwọ, si ya pụta, ajụọ anyị ka ihe ịgụtara, onweghị ka anyị ga-esi kọwali onwe anyị, maka na gịnị? Anyị amụtaghị ife ahụ ọfụma. Ihe ndị anyị kwesịrị, ndị gọọmenti kwesịrị itinye anya na ya, tinye uchu na ya, ka ha nwee ike wee ike gbanwere anyị n'obodo anyị wụ Naịjirịa, maka na ọ dị nnukwu mkpa. Ọwụ sọsọ na ala Igbo ka a chọrọ ihe mgbanwe a chọrọ ya n'obodo anyị dum, a chọrọ ya na Naịjirịa dum, maka na ọ na-emetụta onye ọbụla gị. Igbo onye Igbo, Igbo onye Hausa, Igbo onye Yoruba, Igbo onye nke Kristian, ma Igbo onye nke Muslim. Ihe ndị mmadụ na-ekwu okwu ya gbasara anyị dum, ọ na-emetụta onye ọbụla gị. A na-asị na obodo adịghị ma obodo adịghị, obodo ga-adị mma ma ọ bụrụ na anyị ebido n'onwe anyị gbanwee. Ihe obodo anyị ga-agbanwe n'onwe ya, maka na ọnwụ ndị nọ n'ime obodo bụ ihe mere obodo adịrọ mma. Obodo nọrọ onwe ya, mana ọnwụ ndị nọ n'ime ya bụ ihe na-adịghị mma. Ọ bụrụ na anyị ga-enwe ike gbanwee onwe anyị site n'onwe gị, bido n'onwe gị, hapụgodi ndị gọọmenti aka, sị gọọmenti mere ka gọọmenti, gị onwe gị bụ onye ahụ, onye na-ege m ntị taa, ka ihe ị ga-eme ka ị nwee ike gbanwee ọnọdụ nọ n'akụkụ gị. Mpụ na arụ juru ebe dum. Kedu onye na-eme mpụ na arụ ahụ? Ọwụ mmadụ ibe anyị. Ọ bụrụ na anyị ga-agbanwe n'ụdịka agwa, ihe ga-adịrị anyị mma. Ọ bụrụ na mmadụ enyere gị ego si gị gaa mee ihe ọjọọ, isi ya mba na ị gaghị eme ihe dị ụtọ na ọ dịrọ mma, onye ahụ agaghị egbu gị egbu. Ọ bụgodị na onye ahụ chọrọ igbu gị, ka ikwudesi ike n'eziokwu. Ọ ka mma na mmadụ nwụrụ n'eziokwu dana iji achị nwụọ ma gaa n'ọkụ ala mmụọ. Ka ezi uru ọ bara, maka na onye ọbụla gbasara ọsọ ndụ a na-agba n'obodo anyị taa, agba n'elu ụwa taa, nke kacha mkpa ndụ mgbe ị nwụchara n'elu ụwa ka ebe ị na-aga. Echekwana na ọ sọsọ enwetacha ihe dum a chọrọ n'ụwa ọnwa, nke ọha agazie, mana o nwere ndụ nọ na emechazie n'elu ụwa ka ebe ị ga-aga, ka ebe ị ga-aga. Onye ọbụla gị na-eme ihe ọ na-eme n'ụwa na-echekwa echiche echi, na-echekwa echiche eluigwe, maka na ọ dị nnukwu mkpa. Ọ ya kachasị mkpa n'ihe dum a na-eme. Ya bụrụ ya, tupu anyị aga n'iru, anyị ga-agbarịtụkwa obere egwu ka anyị bịakwanụ. Ọhaneze ndị ọma na-ege m ntị, anyị abịachikwara eji maka na ịgbarịrị egwu ahụ ọfụma. Gbaa mbọ ka ị na-emegharị ahụ, ka anyị na-eme ihe bụ ma ịkwesịrị ka ị na-emegharị, na-enwe obi aṅụrị na nghọta, maka na ọ bụ n'isi mbido TV ka ihe dum na-eme. Ihe anyị jikwa n'aka, anyị chefukwara na ọ bụ ihe emume ehihie, mana onye gị na ya nọ na-eme ihe emume ehihie nke taa, nwata Ugomma Jennifer, ekwa ike mmakụ ugo. Ya bịara, tupu anyị aga n'iru, chetakwa na ihe anyị ji n'aka ugbu a wụ
ihe mmepe anya mere anyị n'ala Igbo, ihe ndị o mere anyị echefucha. O nwere ndị anyị rụtụrụ aka ebe ọ kachasị mkpa anyị rụtụrụ aka. Nke mbụ ahụ na ịbịa n'ejije anyị, ọ kachasị ụmụ agbọghọ anyị, ka anyị si ejizi ejije anyị echefuchala na anyị wụ nwaanyị, na o nwere ihe anyị kwesịrị idosa nsọ, na o nwere ihe anyị kwesịrị na-asọpụrụ. Ka eze ebe mmepe ya na-eduje ya ọkụ ala mmụọ, na-eduje ya n'igwe, ka anyị nwee ike kpọghachi echiche anyị azụ, mara na o nwere ugwu nwaanyị nwere. Nwaanyị pụtakwa na akwanyere ugwu, maka na a na-asọpụrụ nwaanyị asọpụrụ. Ọ kachasị njọ n'ebe ụmụ nwaanyị anyị nọ. Ejije anyị a na-akpọ mmepe anya, o nweghị ebe eji aga. Ka anyị nwee ike kpọlata mmụọ anyị ebe anyị si abịa, maka o nwere ebe anyị si. Igbo nwere ebe anyị si, enye echefukwala ya. Maka ị na-echeta na o nwere ebe isi, ịpụta n'iro, otu ị ga-esi kpaa agwa ga-egosi na o nwere ihe ịma. Otu isi ji ejiji pụta, ọ ga-egosi na onye ekwesịrị ịsọpụrụ ya asọpụrụ. Mana ụmụ onye nwoke ga-eji krichara nnọọ, a na-asị afọ nwoke afọ ogologo imi ya, nwoke kwurucha nnọọ jikechara okpu chief ya pụta n'iro jiri mkparị ya. Ị ga-asị m na gị onwe gị agaghị apụtasị kelee nwoke ahụ, kpọrọ ya isi ala, si ndewo chief, ndewo. Ma ọgwụgodo onye ahụ awụghị chief, ị ga-akpọ ya chief maka otu o si ji ejiji, sọpụrụ ya. Maka na ilere anya fụ na nwoke tozuru etozu, ọ ihe iji enye ugwu ahụ. Ọgwụgwụ na o nwere ike onwe ihe echiri onye ahụ, maka na ilere anya fụ na ọ kwụrụ akwụ dịka nwoke. Ofu ihe a gakwara ụmụ nwaanyị. Iji kechie ọfụma pụta, a ga-asọpụrụ gị. Bịa n'erimeri anyị rụtụkwara aka n'erimeri anyị na-eri. Ụfọdụ nri Igbo anyị anaghịzi eri ya, maka na anyị che na nke ndị ọcha kazi anyị mma. Anyị chọrọ ichetara anyị na nri ndị ahụ, dịka o nwere mgbe m kwuturu okwu na nri gwacha anyị ihe ndị nri ndị anyị na-enye n'ahụ, maka na ha bụcha ihe ndị Chineke kecha, ụmụ mineral ndị ga-enye gị ife n'ahụ, dosichaa gị ahụ, ma ahụ ga-agbachi nnọọ ike. Echefukwala, dịka ị na-ala ekeresimesi, gbaa mbọ ka ị gwa mma nnukwu ka o sitechara gị ụmụ nri ndị ahụ. Gwa ha sire gị ụkwa, sire gị akịdị, sire gị ofe ụkazi, ma chara sichara gị ụmụ ihe ndị a, ofe Igbo anyị, ma ihe ndị a na-eriche, ma abacha ndị a. Gwa ha ka ha si gbalịa ka irita ya ọfụma tupu ị na-alaghachi ebe ọbụla gị si lọta, maka na ọ dị nnukwu. O tele iriri ya, irikwu ya, ritahie ya, na ọ nwere ka ị ga-esi pakejie ya were alaghachi ebe isi. Gbaa mbọ ka ime otu ahụ, maka na ọ ga-enyere gị aka idosicha ahụ gị, maka na nri Chineke ji gọzie anyị, maka anyị elefukwara ya anya. Ya wụrụ ya nke ọzọ anyị rụtụkwara aka n'ụlọ akwụkwọ anyị, ka anyị nwee ike na-akụziri ụmụ anyị ihe gbasara omenala anyị, ihe gbasara ejirimara anyị, ihe ndị ihe mere na mgbe ochie, ihe ndị nke ndị oyibo na-akpọ history. Ka nwee ike na-akụzisiri ụmụaka ihe ndị a na-akọwachara ha ihe ndị mere mgbe ochie, ma otu esi lụọ agha Biafra, ma otu esi mee nke a, ihe ndị mgbe gara aga, kụzichara ihe ndị alụlụ ka ọ ga-eme ha ghọta na o nweela ndị lụrụ agha, o nweela ndị gbara mbọ ihe gbasara ala Igbo anyị, ihe gbasara Igbo. Ọ ga-ebe ha na-eche echiche, mara na o nwere ebe ha si, nwekwa n'ebe ha na-aga. Maka na a na-ekwu okwu si na ma mmadụ amaghị ebe o si, ọ gaghị ema ebe ọ na-aga, na ọ dị nnukwu mkpa ka ị mara ya. Ọ ya mere ekwesịrị iji na-akụzichara nwa anyị ihe ndị a n'ụlọ akwụkwọ, na-emekwa ọwụ na-akwadocha ụlọ akwụkwọ. Ọ ga-eyi aka ime ọganiru obodo anyị nwee ike kwudosie ike. Ya wụrụ ya ihe omume. Ekelela m na ịnọnyere anyị n'ihe omume nke taa. Ọ dịrọ mfe ịnọ site n'isi mbido ruo n'oge a. Asị m ka Chukwu gọzie unu. Ọ kakwa n'isi mbido TV ka ewetara gị ihe omume nke taa. Echefukwala izitere anyị ozi n'igwe soshal midia anyị na Facebook, na YouTube, na Twitter, ọkwa na Facebook. Anyị na ebe a kpọkwem @isimbido TV. Ọ ihe ga-eji nweta anyị, zitere anyị ozi ekele, weta ọkwa azụmahịa gị ka anyị nwee ike nyere gị aka mee ka azụmahịa gị gaa n'iru ọfụma. Ya gazere gị, ọ ga-adịrị gị na mma. Onye gị na ya nọ nke taa, Nwaada Ugomma Jennifer, ewetere gị. Ị nwekwara ike izitere m ozi n'igwe soshal midia m na Facebook ma na Instagram @ezobeautyempire. Ihe ị ga-eji nweta m. Ya gazie na onyekwara anyị ụbọchị ọzọ na enwetara gị ihe emume ehihie. Ya gazere gị.